Ndị na-achụ aja bịa nsụga gaa chọọchị ebe a na-akpa isi ebe a na-adọwa ọgwụ. We're not fighting anybody's belief. We're not fighting anybody. But somebody coming to drop this kind of thing in front of my church says slap for you. If you want to do your normal evil, normal ministry, or whatever you call it, do it like that in the Cuba now. Do that. Bro. There okuko ne na ni yeba. One. You want okuko. Got one. Got two. Got three. Got three. And somebody will still have that to defend this nonsense. Look at their church. They are not my favor. If this thing decay now, it will be a problem to people's health. Never I see. Ndị ọ na-adọba ife ọgwụ ndị na-adọba ọbụla aja ka ịkpọrọ ya ifere mezie n'ụlọ ifere mee ụnụ na ike adọrọ na ya shops ndị mmadụ ka iru chọọchị obi ka ga na-adọ ọkụkọ ịtọ ka egburu wee mee a onye ma nkere n'ime ya who knows ịkpọrọ wee were kii ọdụ ote fuel ahụ atọ ya ọkụkọ ịtọ 3. Reverend Shalom ọkụ na-eri aja na nke ikpeazụ a. Ọkụ na-eri aja na nke ikpeazụ a. Environmental pollution. That is what everybody ịpụta n'ụfọdụ ụmụ 4 corner rows a or 3 corner rows a. Ọ na-esi na nke ga n'ihu be ndị nna m ochie ịpụta n'ihu ebe ahụ ọ na-esi. Ụmụ ọkụkọ niile anwụcha ọ na-esi. Onye akpatala ụfọdụ just like ebe ahụ njeru na ụmụ ụzọ otolo ha ji wee dee ya ede sacrifices should not be dropped here. No sacrifices here. No wulu na enwude 200 tau. Ebia e drop aja. Ebe drop aja. Iji nwa ego ne enwude ekwuo 200 tau if you will see about wepo. Now some people will say ema no na eme ekwuo ife maka a pastor. Akpọ police ma why nwa kwuo okwu if I say ya no, why are you fighting for your God? Why are you fighting for your God? If your God is powerful, allow your God to fight for you. Men don't fight for gods. Gods fight for men. Ngwa ugebelu na mgbawu. If a lot of them ha na call no church, why are you people bothering yourselves? This even in evil sacrifices edewelu gods. Allow the gods to come and fight onye biabulu aje edewelu ahali. Ase na topolo kedu ka eze ekwu topolo gono na ndị mmụọ ga-esi wee kwue ibupụta ha aja ahụ ịlalụ na ele anyị n'aka ndị mmụọ hapụzie ndị mmụọ ahụ ibupụta ha aja ka ha na onye biaburu aja ahụ gbarịba ọwụlụ ụchụ ka iji wee gbapụ agbadazi na onwe hapụzie ka onye biaburu aja ahụ iji wee gbapụ ụchụ buru ụchụ ahụ naba ọwụlụ uke ka iji wee ke hapụzie uke gị ahụ onye biaburu ya na gbarịbazie ịghọtago a na-agwụ n'ike adọrọ n'ife niile unu na-emu na-eche na-asị ike adọrọ na ife fadachala ọkụ na-eji nwa aka wee lọrụ ma ife dada ifrem ji ofu aka wee buru ụbọchị ahụ indeed ekwetara m na ka arụsị aha na oke dụkasị na ka arụsị aha na n'aka na-abụ ka eji ebue mana nke a ozi ofu aka ka eji atụtọrọ aja nka ọdọ na ọhụwa arụsị ka ọwụ ịghọtago mana ọ wụrụgodo arụsị na ebube mmụọ nsọ na-eji ofu aka sekpụrụ ụlọ arụsị were na egwuregwu mana ka ikwuwe nke a na nke abụọ aja. So why are you fighting for gods? Why are you fighting for the gods? Allow the gods to fight for themselves. Kedu ifo ji wewuru ngwa nwa mmadụ ịkana ahụma mbe nya bịa ebịa nọrọ mmụọ ọgụ ọkwa ifuru ya onye ka nji wee sego na eziokwu can only be one. You cannot twist it. Eziokwu can only be one. Ọwụ na-akpọrọ ya ndị ụka, ọwụ na-akpọrọ ya onye ụka, kpọrọ ya Jizọs, kpọrọ ya Chineke, kpọrọ ya mmụọ nsọ, esi kere ife anyị nwa mmadụ ya eji bịa na-agbarụ Jizọs ọgụ, kere ife anyị nwa mmadụ ya eji bịa na-agbarụ Chukwu ọgụ. Ịghọtago, anyị hapụ Chineke ka Chineke were aka ya n'ọgụ. Mana abịa mmiri na nke gị gbapụta ị na-agbarụ ndị mmụọ ọgụ, then ọ wụrụ n'iso
No nye a believe in spirituality at all. Wopu aka, you should even be happy that na Reverend Chaloku na-eme. Etu ahụ isi ado happy na ndị mmadụ na-akọlụ ndị ụka out na-eme ife ha na-eme na ndị ụka na-agwa ndị ụka na ike adịrọ na elu Chukwu at all. There's nothing spirituality. Only when you believe na anything spirituality, you should be happy that na nation or na ụwa ji Reverend Chaloku wee na-eprove ndị mmadụ na o nwere ike dị na spirituality eziokwu. Then ụbọchị ya agbakwasị Reverend Chaloku gbakwazie ya ebe obere. Mana for now, to go happy that na nyanwa nyelu aka na-eprove ndị mmadụ na ike adịrọ na ife niile aha na-adọwa, because that is your belief. But what you see when they say na spirituality, man, ebo na hafulu no a man of God wonye they involved na ife ahụ na-eme ha akụpụta mana ọ dagara ya the other side for her. Their defense na abịa only one side, thereby aligning themselves with those people who believe na ike do na that traditional practice ha na-eme. That is why OJMI pụta ya agụrụ ha ncha gere ha, because fade gosi anything gosi na otu believe ka ha nwere na ndị believe nka ndị believe nka ha na-agụkọsi onwe ha ọnụ. We get into conclusion that they are the same people, but they are using different strategy. The same thing with Inde, I am a Christian, but hanchani ne go to WhatsApp group ka hanchani ne no ne. Ofuara aji ka hana chire efi. Mana o different parts. Ụfọdụ shi n'ugwu Obiakom, ụfọdụ shi n'ugwu Amigi, ụfọdụ si ndị nke se mana they will eventually meet one place. You got to go. So, in this video, hapo Father Reverend Chaloku kanyana the gods no work, because not near the gods. So that should be the highest place the gods are supposed to do upset. The highest place the gods are supposed to do upset when I near the veluha na mother be go. So let them act. Do not fight for the gods. That is the message you know they teach lie. Got police can even log on Facebook on even na Chukwu mana ya afụkwa ha kịta watch na comment section ya afụ akịta ha gbapụta ebia nụrụ onye abịa debere aja ọgụ chefuzie na onye ahụ abịa debere aja awo ori na mmụọ and oje na mmụọ na onye je na mmụọ confront Father Reverend Chaloku. Go. So ebe a ka m chọrọ ịhapụ ya eche ịza akpa ịsha akpa ịza akpa eche ịzakoro ịzakoro karịa mmadụ ịza akpa koro nke ahụ for ndị sịrị there is no spirituality. Then for ndị believe in spirituality but no spirituality no ụdị omenala, the gods ha nwa believe na alụsị na ndị otu mechie na ọnụ rie n'ude ka arụsị jọgụ mmụọ jọgụ shia jọgụ your ancestors ahụ jọgụ ezumezu jọgụ. Ịghọtago alụsị aha na-achụrụ aja, alụsị aha na-agọrọ ọjị nya jọgụ. Ịghọtago o merie Father Chaloku, you will know. Or no merie ihe you will know. I just say make I update you. Father Chaloku gaba n'iru na ayokwo n'azụ, gaa n'iru na ayokwo agụ. We must get our four corner roads niile anyị nwere clean, away from all this smell. In a J somewhere wine even AC na asọ ọkụ ebubata n'ime moto. Ịghọtago aja ashụrụ achụ ewu atụrụ paasị anụ ebuli dọbacha ya n'ilo ole ọ na-esi lewu ndị ọcha na-achụ aja be ha ngọnwa ya obe ndị ọcha be ndị ọcha na-achụ aja be ha, ndị ọcha na-eje eke uke, ndị ọcha na-eke ekerife a na-akpọ ndị ọcha na-eke uke, ndị ọcha na-ekerife a na mkpọrọ nke ni, ndị ọcha na-eme ife niile a bụ na ka ịpụtara na junction ndị ọcha fụ ebe a chụrụ aja ifụdane ifugbohe water pollution ebe ọ na hafụ na mmiri aja, ebe ọ na hafụ na mmiri aja he pollution na streams niile and nkọ riverine areas niile. Even ndị ọcha na-eje clean nke he clean ka ọ na-ada ọcha na-eje na-epurutu bụkọrọ ma anụ na-atụ wi n'ime mmiri ole ọ na-esi leghulegu ọ na-esi leghulegu. Daalụ nọ n'ụwa ka anyị nọ ka anyị na-aga. And that reminds me, anyị makwu na aja na ife a na-etinye na aja wụ banana chewing gum ụmụ ife highest etinye ọkụkọ amagwọ m ife key padlock ka ị na-eme na aja achụrụ achụ. Ọgwụ agwọwa ọgwụ gwọchasị ọgwụ eburu ejedowe na abụ ụzọ ịtọ maọbụ abụ ụzọ ịnọ. Ngwa nọ na Facebook enyegharị mkpọtụ ịmụọ ngụ ka ekerudebe ebe a kere ụbọchị ejiwere ma akpati ozuo ma kii na ndị otu ewere achụ aja feni na ahụ ife eji agwọ ọgwụ akụchisi mmadụ agwọ nkịrịka ọjọọ ọgwụ ụmụ ọgwụ protection na ndị ụmụ ife niile aja anyị ma ife eji achụ aja, Ịghọtago
ajawo ịma anụ banana showing God sweet etigodi anụ efugodu a na-eme ọ ife eji achụ aja mana these days wapụta ọgwụ gwụchasịa ọgwụ wee ski 7 gbachie ya ma wee were akpati ozu kewe ekechasịa ya bụrụ jedebe ego na abụzụ ịtọ ma ọ bụ abụzụ ịnọ ịnọ na Facebook na-akwụ n'elu ịnọ na Facebook na-akwụ n'elu na-azọ those people who are oppressing you ebenebe egburu alụ mere ị na-azọ ndị na-oppress you biko daalụ